nwoke na-ele anya ji egbe gbagbuo onwe ọwụ mpakọs kọsude ego gịnị ka ị gwara sendịara gị? Ego mgbọ ka ị gwara sendịara gị? Ego o sendịrị gị ego ahụ? Mmadụ gwara agwụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. N'ihe onyonyo a, ọ dị ụfọdụ ihe ole na ole nke megasịrị na mpaghara dị iche iche nke steeti Anambra na mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ nke anyị si ka anyị wekọta ha niile n'otu ihe onyonyo ma bịa wee gosi unu. Otu n'ime ha bụ nke mere n'obodo Ezinifite Nnewi nke nọ n'ime okpuru ọchịchị Nnewi South nke steeti Anambra, ebe ndị ọrụ nchekwa obodo nwudere ụmụaka ụmụ ikorobịa abụọ bụ ndị nke ihe ha na-eme bụ iwere ekwentị na-akpọ ndị mmadụ ndị ha na-ahụta dịka ndị ji ego. Ha kpọọ gị n'ekwentị, ha sị gị na ha bụ ụmụ ọma, na ị ga na-akwadorịrị ọrụ ha na-arụ ma ọ bụrụ na ị ka chọrọ ị na-alata n'ala be nna gị. Ha sị gị na ị ga-enye ha ego mgbọ, ego eji azụrụ mgbọ. Ihe ọ bụrụ na ụjọ ha tinyere gị n'ahụ bara gị, ejụwa kedu ka ị ga-esi akwụ ya bụ ụgwọ. O nwere otu onye n'ime ndị ha narala ego otu ahụ. Otu onye n'ime ha bụ nke ha nara n'ọnwa Disemba gara aga, n'afọ gara aga, mana ọ dị ka ugbu a ka ndị ọrụ nchekwa na-enweta ha bụ ụmụaka bụ ndị na-arụ ya bụ ajọ ọrụ. Nke ọzọ wee bụrụkwanụ nke mekwara n'ime okpuru ọchịchị ụmụnne Ochi nke dịkwa na steeti Anambra, ebe otu nwoke jiri egbe wee gbagbuo nwa ya nwoke. Kedu ihe sere okwu? Ọ sị na ya bụ nwa ya nwoke gara wee richaa nri niile nọ n'usekwu bụ kichin n'olu bekee. O wee bụrụ ihe mere ya bụ nwoke ji wee were egbe wee gbagbuo nwa ya. Ihe onyonyo ọzọ unu ga-ahụkwa ebe a wee bụrụkwa nke mere na mgbede ụnyaahụ na ahịa ma dịka Ọchanja Market nke dịkwa na steeti Anambra. O nwere ụlọ ahịa, ọtụtụ ụlọ ahịa dara ebe ahụ, nke a sị na ọ tụgidere ọtụtụ ndị mmadụ. Ihe butere ya bụ ụlọ ahịa ji wee daa ka anyị na-amatabeghị, mana anyị sị nnọọ ka anyị wetakwara unu ya bụ ihe onyonyo ma mee ka onye ọbụla mara nke mere ọhụrụ. Ogologo okwu adịghị mma n'ụka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee mee na mpaghara dị iche iche nke steeti Anambra. Ka m bịakwanụ. Nwoke, kedu afa gị? Chidera onye? Obidialụ. Onye ebe? Ka village gị n'Ezinifite? Ụmụọgụ. Afọ ole ka ị dị? Ka school ị na-aga? Boys? Secondary school? Okay. Oga, ka afa gị? Akabude Chisom Emmanuel. Akabudo? Akabude Chisom Emmanuel. Akabude Chisom Emmanuel. Yes, sir. Onye ebe? Onye Ezinifite Nnewi. Ka village gị n'Ezinifite? Ụmụọkparike n'Ezinifite Nnewi. Yes, sir. Ahụ ole ka ị dị? 18 years. 15 years? 18 going to 19. 18 years going to 19. Yes, sir. Okay, dị. Ị ka nọ school? Yes, sir. Ka school ị nọ? Yes, sir. Our girls kind of. Our girls? Yes, sir. Ka ị nọ? Yes, sir. Okay. Ka ihe mere unu ji nọ n'ebe a? Ya maka ego anapụrụ mmadụ. Oke unu napụrụ mmadụ ego. Nwoke, ka ihe mere iji nọ n'ebe a? Ka isi gwụwa ya? Anyị kpọrọ na fon si ya na ewe ndị na-achụgharị na anyị bụ ndị ụmụọma na anyị nwa nwere kọmanda na onye isi anyị nọ so ya sendịara anyị ego ka anyị wee na-eprotect ya na ọ chọọ ịlata Disemba. Ya gwana mmadụ na ọ na-alata Disemba, ya lata Disemba, lata ụlọ Disemba. Ị gwara ya agwana ma getiman ya? Agwara ya agwana getiman maka getiman na-enye m ọpụ ma otu isi afụ getiman ebe nọ na-eji aṅụ mmanya, ọ ṅụcha mmanya ọ na-agwa ndị na-egasị ebe otu ọ gaghị alatagasị n'otu ụmụnne si. Okay. Now, ego gịnị ka ị gwara sendịara gị? A sị ya sendịara anyị ego mgbọ, mana ego nchọ iji gofuo. Ego mgbọ ka ị gwara sendịara gị? Ego o sendịrị gị ego ahụ? Ego ole ka o sendịrị unu? 150,000. Unu kerie ego? Ọnụ ma gwara anyị abata n'ụlọ Disemba.
mba anyị agwa anyị abata a sị anyị abata ụlọ Disemba mana o ji abata nye agwa na ga-eti mana ya na ọ na-abata ụlọ Disemba. Okay. So unu nwa bụ ndị a na-ada akpọwa ndị mmadụ na fon Mba na-eme ihe niile a. mba How do you get it? Ka isi nweta nọmba ya? na onye mụ na-ebiri ka m si wee weta nọmba ya. Ka isi nweta n'aka onye gị na-ebiri? Fon na ka m si wee repụta ya. Na fon onye a ka epere ya? Ọkwa ikirichala nke ahụ. Ngwanụ ka anyị nyowekwa anya n'ihe onyonyo nke ọzọ nke si na n'ime okpuru ọchịchị ụmụnne Ochi n'ime steeti Anambra kwa wee pụta, ebe otu nwoke ji egbe wee gbagbuo nwa ya nwoke n'ihi na ya bụ nwa ya nwoke para nri niile nke nọ n'usekwu wee richaa. Ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. Ahụ obi ọjọọ nleme. Imagine. Asile komesa. Asile komesa again. Onye mmekere ihe ise ese. Nwoke nnele anya ji egbe gbagbuo onwe ya. Ọ wụ mpakọs. Kọs ude. Mpakọs ude o ji egbe wee gbagbuo onwe ya. Kọsmọs ude mpi eji egbe gbagbuo onwe ya. Maka ha patiri nri ya. Ọkwa ikirichala nke ahụ. Ngwanụ ka anyị tinyekwa anya n'ihe onyonyo nke atọ bụ nke si na ahịa Ọchanja market wee pụta, ebe ọtụtụ ụlọ ahịa dara ada, ebe ya bụ ụlọ ahịa dịka ndị n'ebe ahụ si wee kọwa na ọ tụgidere ọtụtụ ndị mmadụ n'ihi na ọtụtụ ndị mmadụ nọ n'ime ya ụnyaahụ bụ Mọnde. Ka anyị tinye anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Mmadụ gwara agwụ. Ọkwa ikirichala ha niile. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edera ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe onyonyo niile nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.